Right, n'ụbọchị nke taata inu nke anyị atụ bụ inu na-asị na adaka ya eri abalị mana ọ dịghachi ya mmemme. Adaka ya eri abalị mana ọ dịghachi ya mmemme. Ma tupu m na-aga n'ihu, nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko share, subscribe ma like ya. Tụsara m inu nke ka ọ niile wee mara ya. Biko tụsara m inu, akọghị tụsa inu ka ụmụ Igbo niile n'ọcha ụwa niile ya eji ọmali inu nke ife ji atụkwa n'inu nke nwa ahụ n'ụka ụmụ Igbo nwee kwalite omenala Igbo ka omenala Igbo na asụsụ Igbo wee na-aga n'ihu. Biko tụsalụ m, share, subscribe ma like. Ana m ekene kwunu na nke unu na-emebu gasị na-eto dike na nke ọma ọzọ. Ana m ekene unu, daalụ. Ka anyị chekwa azụ n'inu nke anyị tụ nke sị na adaka ya eri abalị mana ọ dịghachi ya mmemme. Anyị ma ife bụ adaka. Adaka wụ nnekwu anụ na-enwekwu na-abụ adịkwa ka mmadụ. Wee sị na adaka ya eri abalị mana ọ dịghachi ya mmemme. Ka anyị kọwagodo inu nke ịghọta adaka ya eji eri abalị. Abalị a na-ekwukwa wụ na abalị dị ụzọ na-abụ. Enwe abalị ji nke ndị mmadụ ga-eri, nwe abalị ọfịa ka a dị eri. Adaka wụ anụ na-anọ n'ọfịa. Onye nke adaka pụta n'ọfịa, onye nke ọ na ndị nwe ji egbuchago ji, ezigbo ji, ma ọ na ohutego ofu ji o ya eri, ezigbo ji o ya eri, oricha nke afọ na-aga na-achọkwa ji ọzọ o ya eri, na-enede nwa ọzọ ebe ọfụ ndị nwecha ji ehorichago ji ba ọ nọọsọ ọsọ aba n'ọfịa ka a dị eri ife fọdụ. Adaka ya ma anọzi otu ka agụ wee gbuo afọ m, ka agụ wee gbuo m, nke ohu nta abalị enwe na-enye anya ọ amaka na adị eri ọsị taa ma alapụzi afọ m ka agụ gbuo m ka anya iri nke ole abalị afọ riwe o erikwa ma onye niile ya awụ mmemme. Onye niile ya awụ mmemme maka na abalị afọ ọ ya eme ife maka adị eri. Adaka ya eri abalị mana onye niile ya awụ mmemme. Ka ntụaka ka nkọwa inu nke na ife ọpụta ka m wee nye na eze apụta na-achọ ọrụ otu ọrụ ike ya na Ifeanyị na-achọ ọrụ ike na ndị Ifeanyị ka bụkwa onye ka wee dị ume. Eze apụta bụ na ọ na-achọ otu ọrụ na ka ọ bụrụ na ọrụ ọrụ Ifeanyị ka wee dị ume ma karịa mara ọrụ. Oge ruo ebe a na-ewe ọrụ asị Ifeanyị na-efe ihe alụ, ọ ga-asị ya na ka igbuo ana Ifeanyị agwafe ego na oyi eji wee ọgwafe nnekwu ego ọma ife ọpụta. Nke ndị ahụ na-ewe ọrụ si eze apụta ka ego ya alụ. Eze apụta sinye na agụ na asị ya na wu na asị ya tinye anya ka ọ lụọ. Nke Ifeanyị agwụghọ nọ 10 naira. Eze apụta sịkwa ngwa nye nụ m 5 naira. Eze apụta adaba n'ọrụ lụọ ya. Onye ọ ga-alụgidekwa ya alụkpọ mana ọlụkpọ ya ọ ya ma ya na ife ya eme maka ọ ma na ọ dịrị ike ọnụ ọ ọ na-emebu nke ọlụkpọ ya na ife a na-eme apụta abalị ya na ife a na-eme. Ka ndị Igbo si na agadi nwaanyị akọ ọkọcha nnu na-efe apụta abalị nnu akọwa ya. Agadi nwaanyị aga ọkọcha nnu na-efe apụta abalị nnu akọwa ya. Eze apụta nke lụọ ọrụ nwa nke ọlụkpọ ya onye nwere ife ọ ya enweta na ya maka o ya erikwa ife afọ o ya egbotekwa ego afọ mana ọ na-achi ya mmemme. Onye ka a na-ekwu onye zuru okpu eze na onye eno ka uru ọ baziri ya. Ịmara ife abụ ihe a ga-eme ọnụ achaghị mmemme ihe emekwe mana ọ na-achaghị mmemme ọ ka mana ịpụta na ya ka o nwere uru ọ bara. Ndị Igbo na-asị onye zuru okpu eze na onye eno, onye zuru ejuna, ndị Igbo na-asị onye zuru ejuna na onye eno ka uru ọ bara. Ịmara ife abụ ihe a ga-eme emechaa ya ọnụ achaghị mmemme pụta na ya ọ uru ọ ya bara. Ọ ga-adịrị anyị mma ụbọchị taata ka ọ dịrị nwoke mma ma dịrị nwaanyị mma. Ka emesịa.